iji hụ na akụziri ụmụaka ihe niile ha kwesịrị ịma n'ihe gbasara agụmakwụkwọ. Ụlọ akwụkwọ mahadum Legacy University Okija, Anambra State achịkọbago mmemme arọ 2025 bụ nke ha ji eme Zugbe Cultural Day ha n'ụzọ pụrụ iche. Mmemme a bụ nke nyere ụmụ akwụkwọ ohere iji wee gosipụta njirimara ọdịnala dịgasị iche iche n'ala Naịjirịa. Chinyere Fesi Okoye wetara gị. Ala Naịjirịa nwere ọtụtụ omenala na njirimara ha bụ nke na-egosipụta ebe onye si. Nye mahadum Legacy dị n'Okija n'Ugbochi Kansụl Ihiala na Anambra Steeti, emume omenala na njirimara bụ otu n'ụzọ esi eme ka ụmụ akwụkwọ ha mata ntọala ebe ha si. Anyị na-ekene Chukwu na ọ na-aga n'ihu emesịa nke anyị na-eme taa, nke eme na aha ọzọ ya karịa nke a na-eme taa. Onye ọ na-abịara ebe a gaa na okwu o jiri bịa na nke o jiri eji na-aya ka mma n'afọ aja izu. Ka ha mara ala, mara ebe ha si, mara omenala Igbo, mara isu Igbo, mara ime omume ka onye Igbo. Ihe a anyị na-achịkọta tata mere ha mara ebe ha si wepụta. Ụfọdụ na-amara obodo nne na nna ha wee jụọ ha kedu ebe ka ha wee mara ebe ha ya azụ. So ọ dị anyị mma n'obi na anyị haziri ụdị ya iji kụziere ụmụazị ebe ha si wepụta. I'm this occasion last year in Lagos. Bịakwa kịta na-ekwe afụkwada na the university na-aga n'ihu etu o kwesịrị. Ha mesịkwa na anụ. Ayọrọ Chukwu ka ọ gbaa iwu. Na-enye Chineke ekene na nkwado ike onye nwanyị na skuulu a kwụrụgo ihe ọ sọrọ ajọ mmadụ mebe na ọ na-agba mgba n'efu. Nke afọ a bụ 2025 bụ nke were ọnọdụ abalị 27 ọnwa Septemba n'ogige mahadum ahụ nyere ndị sonye na ya ohere igosipụta ihe ha ji bụrụ ọkaibe na be ha nakwa steeti ha dị iche iche. Ụfọdụ n'ụmụ akwụkwọ ndị a ji olu be ha wee kọwapụta ka obi dị ha. Ụbọchị tata nke ndị oyibo na-akpọ Cultural Day bụ omenala bụ mgbe anyị na-eme iji mara ndị anyị bụ, iji wee lote ndị anyị bụ, iji wee kụziri ụmụ anyị ndị anyị bụ, na iji gosipụta emume na ihe ndị ji ebili. Omenala a na-enyere aka ibupụta ndị mmadụ, ọ na-enyekwa aka ibupụtacha mmemme ha, nri ha, ma ife ndị ọzọ ha eji bụrụ ndị ha bụ. Anyị na-emete na ime emume a bụ na ọ na-enye aka ka ụmụaka niile na mahadum a mara omenala ha, mara nke ha esi bịa. N'aha Jizọs. Ogwo. Ana m awaja site n'afa Chukwu Nna nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ịgba mgba na egwu ọdịnala so n'ụfọdụ ihe mere ndị mmadụ obi ụtọ ebe esikwara ndị dịgasị iche iche eji mara ndị Igbo. Site na Legacy University Okija, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.